and I'm a little bit good. So we ask the Omar. A man Igbo, Iji Umakabia, children, please keep us some control. How we can ready? Look at that, I am bringing me. So, no rush. People know, just a little bit of safety. Ever, major walkway. People, I did go to, and then the little plaza, because they mindful. Then I went toilet, where fire exits. But in the hand of safety and the airbrushes, Chairman, he did a weekend the opening speech. I didn't say so. No, sir. An aspect of the Igbo, so Igbo was now offended. My name is here. Open the wash, open the care. Tata, hammer open the wash, and open the care. Tata, I don't tell my opening speech. Hello? Igbo, Mamma! Hey! Igbo, hey! Igbo, hey! Now, my boss is not here. I'm trying. Igbo, Mamma! Hey! Igbo, hey! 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 Kolaka. First of all, I have to welcome everybody. But now we need I got speak today. So if you don't understand what I'm saying, please do excuse me and ask somebody next to you to explain. Because here we need Igbo. So it will be unfair for us to be celebrating Igbo culture and we'll be speaking English. So if you don't understand what I'm saying, if you have somebody sitting next to you, kindly ask him or her to explain to you what your man is all about. Sit down, have seats and feel at home. No. Okay, let's put you here. Hello, Ndi na West. Ekelela munu. Uno. You all are welcome. Welcome to the first ever Igbo Community Welsh Christmas Party 2019. I can proudly say that we are the first community to be able to achieve what we have achieved so far. You're speaking English. Asem kangwa Igbo. Onye ọbụla mara anyị nwa ndị mbụ ụzọ Bidolie. mee ihe anyị mere ya onwe ike na dịte rute otu ọ dị na ọ dịghị isi anakwụkwado aka ya ọ nwere ndị nwere atara ya ọkụsa mgbe anyị bidoro ụfọdụ nọ n'akụkụ na-asị ụnọ dịkwanụ shọ na ihe a na-enye isi ka anyị just watch go one side ka anyị mara ihe ndị a mega but due to ihe anyị na-eme n'aka Chineke dị ya unu ga-ahụ ebe anyị nọ na lee anya n'ime ụlọ a
at least ịgụ mmadụ ise mmadụ anọ n'ime ya bụ ndị Igbo ndị na-asụ Igbo ọ dịghị easy. It's not easy. So aga m ebu ụzọ kelee onye ọwụla nwe onye Igbo nọ here. Ama m how hard and difficult ọ dị ị na-abịa meeting every month. Mana ụfọdụ n'ime anyị na-agba mbọ na-eme ihe ọbụla ha na-eme ka ha make sure na ha na-abịa meeting. So ihe m chọrọ ka m rịọ ndị Igbo ndị Igbo niile onye ọbụla nọ here a sị onye nụ ya ọkpara nwanne ya. Ebe o nwere ị nụrụ onye Igbo na-asụ Igbo mepee ọnụ gwa ya si ya na o nwere ihe ndị Igbo na-eme ka ụmụnne anyị na ụmụnne anyị nwoke na ụmụnne anyị nwaanyị ka anyị gbakọta ọnụ jikọọ aka ọnụ mee ka ọ dịrị anyị na mma ka anyị nwee ike emekwanụ ka ụmụ anyị na ụmụ anyị na ndị a bịara n'obodo ha mara na o nwere ndị a na-akpọ ndị Igbo. Because anyị na-agba onye agbara gị ebe a onye agbara gị ebe a ọ gaghị adị mma. Anyị chọrọ isi eti example. Ndị mmadụ na-asị na Igbo enwe eze na ndị Igbo ahụ onwe ha n'anya na ndị Igbo enwe ofu obi. We are here to prove them wrong. Oh yeah. And akwụkwọ aka here. Kụrụ aka na-ana ego naanị ego for ịkụ aka. Ihe anyị na-eme today aka Chineke dị ya. Because ịjụgo dị na mụsị m gwa gị otu ihe a si bido ịgwa gị eziokwu ama m ihe m ga-akọrọ otu o si bido mana na ihe niile ka anyị Chineke kele n'ihe ọ dịghị izi. Ihe a bụ first ever Christmas party Igbo community Wales na-host, and this will never be the last in Jesus' name. Amen. Bikono onye ọwụla wụ onye Igbo ihe ọwụla anyị na-eme ka uche anyị dị ya. Onye chefuru ebe o si bịa. Onye ọwụla na-eme ihe ọ na-eme ya gbaa mbọ. Onye ọwụla bụ nwa afọ Igbo ihe ọwụla ọ na-eme site n'aha Chineke ọ ga-adịrị onye ahụ na mma. Ihe ọwụla ị na-eme tinye ya uchu n'ime as long as n'ọbụ obodo a ka anyị nọ n'ime ya kwụwa aka gị ọtọ. Gị hụrụ nwa afọ Igbo ọbara Igbo na-agba gị n'ahụ ihe ọbụla ị ga-eme ga-agara gị ọfụma. Ihe si m arịọ ndị Igbo n'ụbọchị nke taa bụ as chairman Igbo Community Wales anyị emeela anyị bidoro 6 ọnwa 3 n'ime afọ a ihe awa ọnwa 9 ọnwa 12 n'ime afọ anyị nọ. Anyị agbalịala muvuo meeting anyị from next year. Meeting anyị gazi na-awụ ọnwa 2. Kụrụ aka nọ. Anyị mere ya so that ka o nwee ike dịrị anyị mfe maka onye na-arụ ọrụ. Because anyị ma ka obodo a shitere na ọ dịghị izi. E nwere ndị ụmụnne anyị chọrọ ka ha nọrọ ebe a ụbọchị nke taa mana dị ụtọ ọrụ ha nọghị ya. Mana ama na n'ime mmụọ na eziokwu ha nọ with us. So n'afọ a na-abịa abịa biko na ụmụnne m na ụmụnna m ka anyị jikọọ na aka ọnụ. We have a great ambition. I can proudly stand here and go that now. The executive member of Igbo Community Wales, we are committed. And we have aims and objectives of things actually to achieve. From next year, first of all, ihe gbasara ọgụmakwụkwọ okwu Igbo nke anyị na-eme ọ eziokwu na ebidobeghị ya mana ndị na-ebido ya na ha arụrụ ọrụ. So anyị chọrọ ka anyị nwee ụlọ akwụkwọ ebe a na-akụziri ụmụ anyị okwu Igbo. Unu legharịa anya other communities nwere ya. Ndị Igbo si na ha na-eme
ebe nwatakịrị na-ebe akwa na-atụ aka ma nne ya nọ ya nna ya nọ ya. Oh yeah. Unu lee anya ndị China, ndị Poland, ndị mbịarambịa dị iche iche si n'obodo ha bịa ebe a na-agba mbọ ka ha mee keshọn na ụmụ ha na-asụ okwu ha. Ha niile nwere ebe ha na-akpọgo ụmụ ha every weekend, Saturdays. Somebody akụziere ụmụ okwu ha and they are proud of their language. Gịnị na-eme ndị Igbo anyị anaghị adị proud of asụsụ anyị? Ihe ọ na-asụ ihe ọ na-eme anyị maka asụsụ ndị Igbo. Ihe ọ na-eme anyị maka asụsụ ndị Igbo. Mbanọ. Anyị kwesịrị ị na-adị proud. Anyị bụ ndị a na-eme n'anya. Ebe ọ bụla ị gara gị ịkpọ aha ndị Igbo, ndị mmadụ na-asị gị yes. Igbo bụ ndị eji aga mba. First of all, achọrọ m ikele onye ọwụla, nwoke na nwaanyị ọwụla gbara mbọ tinye ego na ọgbakọ nke anyị na-eme n'ụbọchị nke taa. Ama mụ personally how tough and difficult it is today. And for onye ọbụla tụnyere ego inwe ntụkwasị obi na ihe ndị executive na-eme, nwee ike tụnye ego n'ime ya. Asị m Chineke ga-agọzi unu n'otu n'otu. Amen. Ebe ọwụla unu si manya aka na akpa wepụta ego si ka atụnye ka ndị Igbo bịa rie, ka ndị ọzọ ndị enyi anyị bịa soro anyị rie. Asị m ọ ga-adịrị unu na mma. Mmaji bụrụ mmaji. Ndị na-atụnyekwa na ọ chọrọ ịtụnye, ọ ga-adịkwara unu na mma. So, I would like to declare the Igbo Community Party open. Daalụ Chairman, ekele m gị ebe ọ dị ukwuu. Igbo mmanụ. Biko ndị na-abịa kịta, ndị na-abịa leeti, ochie nọ n'ihu na-agara n'etiti onye na-ahụ dị ochie may indicate let me sort the person out. Biko nọ anyị nwere ji ịma na ọrụ ekwe ekele ihu asa agụpụ ọnụ. Anyị nwere ọjị uwe akị ilu ma ọjị Igbo ma ọjị Hausa. Ihe ọbụla anyị kpọrọ ọkọ ga-aza taa. So ndị ichie nọ ebe a enwere Ọganimis ndị ichie, Ọga Harald ndị ichie, ngwanụ ihe agọzara ya ji a ma ụta na-ese omenala Igbo. Ndị be anyị ndewo nụ. A sị na mgbakọ anyị gbakọ n'efe nnukwu na na-ekele mmadụ niile na-ekepụta. A sị na onye weta n'ọdụ weta ndụ, ka Chukwu gọzie anyị. Ndewo agọzigo ọjị ewutago anyị aka. Biko nọ onwe ndị chi echichi ebe a, onwe onye chi echichi ebe a ya bịara ọjị ma ndị ochiri echichi Charles Chief gburugburu bịara ọjị. Onwe ọzọ chi echichi dị ebe a. Chief Waji All I want to equip you. That was it. All I want to equip you. That.
ọgọjị ọgahụ na ọgọjị ekele gị onye Anambra ndị Igbo onye ihe Anambra na ebe a ngana onye nnukwu onye nnukwu na ebe a were ọjị enwekwara ala ya ebe ahụ na-abụrụ ya ọjị egwegele onye nnukwu onye Imo steeti na-ebe ọmụma lemebe a onye Imo steeti na-ebe ọjị onye Abia steeti ndị amaghị ebula n'oge onye chanere ndị abịawara ọjị onye Ebonyi steeti na-ebe ka a bawara ọjị ebe ọwụ onye data na-ebe oke ọkpọsị onye ugwu ọcha na-ebe a nye Rivers steeti ugwu ọcha abawara ọjị onye ugwu ọcha na-ebe Ọ bụ onye Igbo ọcha o. Ọ bụ onye Igbo ọcha. Si, enjoy him ọjị. You guys see up front there. You guys see in front. Look, I remove my jacket. You want to sit here? Okay. Come on, ladies, you can sit down. Get one more seat by here and just sit by there.